ekele m gị ezigbo enyi m. Obi ụtọ ka anyị ji na-anabata gị n'ụbọchị nke taa na mgbasa oziọma GCK nke zuru ụwa niile ọnụ. N'ụbọchị nke taa anyị ga na-ekwu okwu maka enyemaka. Ị ga-achọpụta na nọọ sọsọ gị. Ị ga-achọpụta na enyemaka Chineke dịrị gị mgbe niile. Achọ mma jụọ ajụjụ, o nwetụla mgbe ị nọ na ndụ o wee dịghị ka ụwa ọgwụla, o wee dịghị ka enyemaka adịghị, o wee dịghị ka ị nweghị ụzọ mgbapụ, i wee kpee ekpere kpọkuo Chineke, Chineke wee zaa, i wee bụrụ onye nyere aka, i wee bụrụ onye si n'ime ọnọdụ ahụ napụta, gị wee nwere onwe gị. Ya bụ ihe Chineke nwere ike ime. N'ụbọchị nke taa anyị na-ekwu okwu maka enyemaka nke Chineke. Anyị ga-akpọbata ọrụ nke Chineke, ya bụ onye nkwusa, onye ọzụ atụrụ, onye Chineke ji eje ozi, Pastọ Dr. W.F. Kumuyi, kọwara anyị banyere enyemaka nke Chineke. Na Taịtọs isi abụọ anyị na-ele anya na amaokwu nke iri na otu. Taịtọs isi abụọ amaokwu iri na otu. N'ihi amara Chineke nke na-eweta nzọpụta, ịhụwo ya, amara Chineke, onyinye Chineke, mpụta ihe nke ihe Kraịst mere n'obe Kalvarị, amara ahụ, onyinye ahụ nke aja Kraịst, n'ihi amara Chineke nke na-eweta nzọpụta erutewo mmadụ niile. O rutewo mmadụ niile. O rutewo mmadụ niile. Ọ na-erute gị ugbu a. Ọ na-abịakwute gị ugbu a dịka ị na-asị, ana m ahụ ya, ana m anụ ya. Kraịst nwụrụ n'ihi m. Ana m ahụ ya n'anya obi m. Ana m ahụ ya site n'okwukwe n'obi m. Ọ ga-erute gị n'abalị a ga-azọpụta gị. Asị m, n'abalị a ga-azọpụta gị, n'ihi nzọpụta ahụ nke bụ amara na-eweta nzọpụta ahụ. Ọ na-erute mmadụ niile. Amaokwu iri na abụọ n'ezie anyị ebe anyị na-agbanarị asọpụrụ gị Chineke n'ihi Kraịst abịa wee zọpụta m. Ana m atụgharị pụọ n'ụdị mmehie niile, ụdị asọpụrụ gị Chineke niile, ụdị ime mmehie na nzuzo niile, n'ihi na mgbe amara ahụ bịara, ọ na-eme ka anyị jụọ asọpụrụ gị Chineke na agụ ihe ọjọọ dị n'ụwa, ọchịchọ nke ụwa. Ọ bụ na ihe asọpụrụ gị Chineke, kụọ aka n'ọnụ ụzọ gị. Si onye na-akụ aka n'ụzọ m, olu ahụ sị, abụ m akparamagwa ochie gị, abụ m ndụ ochie asọpụrụ gị Chineke, abụ m ihe ochie ị na-emebu na mbụ. Esi mba, emechiela m ụzọ ahụ n'abalị a. Asịwo m mba, agọnarịwo m nke ahụ. Ọ dịghị asọpụrụ gị Chineke, amaghị Chineke, ndụ ọjọọ ga-anọgide na ndụ gị n'aha Jizọs. Ọ sịkwa, ụkwa amara ahụ ka a na-akụziri anyị na apụtara na mmadụ niile, na-akụziri anyị asọpụrụ gị Chineke niile na agụụ ihe ọjọọ nọ n'ụwa, ka anyị bie ndụ nke anya udo, nke zuru oke, nke ezi omume, nakwa ịtụ egwu Chineke n'ime oge a. Ọ bụ nke gị n'abalị a. Kwuo ya na ọ bụ nke m n'abalị a. Ọ bụ nke gị n'abalị a. Onye nwe anyị ga-enye gị amara bara ụba n'abalị a. Abụ ọma 84 amaokwu 11. Abụ ọma isi 84 amaokwu 11. N'ihi na onye nwe anyị bụ ihe bụ ihe mkpuchi. Chee nke a, onye nwe anyị bụ anwụ na ihe mgbochi. Dịka anwụ na-acha site na mbara igwe, ọ na-amakwasị mmadụ niile. Ọ bụ ngosi nye anyị na onye nwe anyị na-enye anyị anyanwụ dịka igwe ojii nke na-ekpuchite anyị site na okpomọkụ nke anwụ. Otu aka ahụ, dịka ọ na-enye anyị niile na-agụpụghị anwụ ga-amakọrọ anyị efe anyị,
na mkpuchite nke igwe ojii nke ga-ekpuchi anyị site na anwụ na-achasi ike na-egbochighị. Otu aka ahụ, amara Chineke, nzọpụta Chineke, ọgwụgwọ Chineke erute mmadụ niile. O wee sị, Onyenwe anyị ga-enye amara na ebube. Onyenwe anyị ga-enye amara na ebube. Amara Chineke ga-abịakwute gị n'abalị a. Ebube Chineke ga-amakwasị gị na ndụ gị n'abalị a n'aha Jizọs. Ọ dịghị ihe dị mma ọ ga-egbochi ndị na-aga ije n'izu oke. Dịka na-abịakwute Onyenwe anyị, ọ ga-enye gị amara na ike wee malite ibi ndụ zuru oke site na mmalite n'ije ahụ nke okwukwe. Ị ga-aga nje n'ụzọ zuru ezi. Ọ dịghị ihe dị mma ọ ga-egbochi ndị nzọpụta bụ ihe dị mma, agaghị egbochi ya n'ebe nọ. Ọgwụgwọ bụ ihe dị mma, agaghị egbochiri gị ya. Mgbapụta ọ bụ ihe dị mma. Ọzịza ekpere bụ ihe dị mma, agaghị agọnarị gị ya. N'ihi na Onyenwe anyị bụ anwụ, bụ ihe mgbochi. Onyenwe anyị ga-enye amara na ebube. Ọ ga-enye, ọ bụghị na ọ nwere ike inye, ọ na-enye oge niile. Ọ ga-eme nke a. Ọ ga-enye gị amara ahụ, ebube ahụ nke na nzọpụta na-eweta. Ọ bụ nke m. Asị m na ọ bụ nke m. Ọ bụ nke gị n'aha Jizọs. Ezigbo enyi m, ịnụwo ozi ahụ banyere ịhụnanya nke Chineke. Ịhụnanya nke Chineke nke dị mgbe niile, nke dị ogologo, nke naanị ha agwụ agwụ, nke dị obosara, nke ruturu mmadụ niile, nke na-agbanwe obi mmadụ. I chetụla banyere enyi ahụ, maọbụ nwa ahụ, maọbụ nwunye ahụ, maọbụ di ahụ, onye ahụ nke nọ gị nso mgbe niile? Ị naghị ezube ka ọ nọ ebe dị anya. Jizọs bụ onye ahụ nke nọ gị nso mgbe niile, ezigbo enyi ahụ nke na-ekwesịghị nọ gị ebe dị anya mgbe ọbụla. Ọkwa otu aka ịhụnanya amara Chineke dị. Amara Chineke dị ukwuu. Ọ na-agbanwe mmadụ. Ị chọrọ amara ahụ n'ime ndụ gị. Amara Chineke na-enyere gị aka ka ị nwee ike mee ihe na-enweghị ike ịgara emenwu dịka mmadụ. Amara ahụ dị gị mkpa nke ukwuu. Taa ị nwere ohere ọma ịnabata Jizọs Kraịst n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ị ga-ahụ na ndụ ị ga-abụ nke a tọrọ mmanụ. Ndụ ị ga-abụ ihe nke mara mma nke ukwuu. Ebe ọ dị ukwuu, ka anyị kpọbatazie ọrụ nke Chineke, Pastọ Dr. W.F. Kumuyi. Guzo si, ekpebiwo m iso Jizọs. Agaghị m ala azụ. Agaghị m ala azụ. Ekpebiwo m ịnara amara ahụ nke Kraịst na-enye. Agaghị m alaghachi azụ. Agaghị m alaghachi azụ. Ekpebiwo m inwe mgbaghara ahụ na nnwere onwe na nzọpụta Onyenwe anyị na-enye. Agaghị m ala azụ. Agaghị m ala azụ. Aga m ejide ya. Ana m ahụ ya. Ọ nwụrụ n'ihi m n'obe Kalvarị. Ekwere m ya na-enweghị obi abụọ ọbụla, na-ewo ya n'ihi nzọpụta m. Yesi Onyenwe anyị ekwere m na amara Chineke na-abịa na ndụ m ugbu a, ịmalite ndụ zuru oke nke amara. Guzo ọtọ ebe ọbụla ị nọ. Ọ bụ na nke a bụ mkpebi gị n'abalị a. Ekwere m, ana m amalite ndụ nke ya mara. Mụ na gị na-eso m gị. Mechie anya gị, n'uche gị, n'obi gị, so Onyenwe anyị, ana m esi na ndụ ọjọọ m niile nke mmehie. Ana m apụta na-alọghachikwute gị. Ana m achọ ihe Kraịst mere n'obe Kalvarị, iwepụ mmehie m. Achọrọ m nke ahụ n'oge a, site n'okwukwe, n'oge a nke ikwenyere, n'oge a nke ịdabere na gị. Achọrọ m nke ahụ, nke tinye ya na ọnọdụ m. O mere ya n'ihi m. Ekwere m ya.
Onyenwe anyị, ana m arịọ ka etinyere m ya. Ana m ekpere gị ekpere ugbu nna anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ịhụnanya gị, n'ihi ebere gị, n'ihi amara gị. Anyị na-ekele gị n'ihi mgbaghara n'efu na nzọpụta n'efu nke anyị agaghị akwụ ụgwọ, n'ihi Kraịst kwụrụ ụgwọ niile ọ kwụrụ ya n'ihi mmadụ niile. Onyenwe anyị, na m arịọ amara gị na ebu ebere gị na ọmịiko gị ga-abịa pụtara mmadụ niile ihe ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara bịa nye mmadụ niile nke na-apụta mmehie ya na-ekwere na gị ugbu a. Ka nnwere onwe bịa, ka nzọpụta bịa, ka ọṅụ nke nzọpụta bịa n'obi niile nke na-ekwere n'onye nwanyị ugbu a n'aha Jizọs. Dị ka nkwa gị si dee aha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Anyị na m arịọ ka emee ya ugbu a, na ọṅụ ahụ nke nzọpụta na nnwere onwe na mmeri udo nke nzọpụta bata n'obi niile ugbu a. Mee ka o guzosi ike na ndụ niile, mee ka o guzosi ike n'obi niile. Anyị ekele gị Onyenwe anyị n'aha Jizọs. Welie otu aka bikwasị nke ọzọ n'ebe nwere mkpa ihe rịba ama na-erugu bụ Onyenwe anyị n'aha Jizọs. A na-ekele gị n'ihe anyị ma na-ebu Chineke nke na-adịghị agharịpụ. Nkwa gị apụghị agharịpụ. Ị na-enye mmetụ aka nke na-adị ugbu a, nke na-enwe isi na nnwere onwe na ọgwụgwọ nye mmadụ niile. Onyenwe anyị, na-arịọ ugbu a ihe niile Kraịst zụtara n'obe Kalvarị, wetara ya ndị gị, gwọọ ha n'aha Jizọs. Onyenwe anyị, na m arịọ ị ga-emetụ ụbụrụ isi aka mgbaka, isi mgbaka ahụ ana m enye gị wepụta n'aha Jizọs. Onyenwe anyị, na m arịọ na ihe ọzịza niile nke nọ n'olu, fibroid niile na aka azụ niile na ụzara azụ niile na henia na ihe ọlịla zara aza na na-amịnụ arụ ọbụla, ana m ezipụ ike Chineke na ndụ gị ugbu a ka a gwọọ gị n'aha Jizọs. Onyenwe anyị, na m arịọ na ihe ahụ zara aza ebe ọbụla na-arụ ga-agbapụ ugbu a. Onyenwe anyị, na m arịọ ọrịa niile apụghị ịgwọ agwọ, kansa, ka a gwọọ gị ugbu a. Oruru ọbara ahụ takọọ n'aha Jizọs. Paịl ahụ ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ụkwara ume ọkụ ahụ ana m ekwu ugbu a ka ewepụ gị, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Onyenwe anyị, na m arịọ ihe mgbu niile n'obi, ihe mgbu niile n'azụ, ihe mgbu niile n'ọkpụkpụ. Onyenwe anyị, na m arịọ wepụ ihe niile n'aha Jizọs. Akwara ahụ na-akpọkọta nke na-eme ịpụghị guzo ọtọ, ịpụghị nọdụ ala. Onyenwe anyị, na m arịọ ihe niile ndị a na-enye nsogbu na anụ arụ, wepụ ya n'aha Jizọs. Onyenwe anyị, na m arịọ ka ihe niile ndị gị na-achọ, ihe niile bụ anya mmiri ha, ka hichaa anya mmiri ha, iwezuga iru uju ha, na ihe mgbu na ihe otiti niile nọ na ndụ ha, wepụ ya n'aha Jizọs. Anyị na-arịọ nsogbu nke ha mụrụ ha n'ime ya, ka ha bụ site n'ụwa pụta. Ma rịọ ka mmetụ aka Chineke bịakwasị ndụ gị ugbu a. Agwọwo gị ugbu a n'aha Jizọs. Ntị ahụ chiri echi, ana m arịọ ka emepe ntị ahụ chiri echi, iwe malite ịnụ ihe n'ozuzu oke n'aha Jizọs. Ogbi nke dọ na ire ahụ kwuo okwu n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì, Onyenwe anyị, na m arịọ metụ anya ahụ kpuru ìsì aka, mee ka ọ hụ ụzọ nke pụtara ihe n'aha Jizọs. Ndị dara ngwọrọ, ma arịọ ka ike Chineke wee bịanye n'ụkwụ ndị ahụ dara ngwọrọ, ka ebilie gaa ije n'aha Jizọs. Athletics gbafue,
ọkpụkpụ niile gbajiri agbaji ka mee ka ha guzozie ike. Ihe apụghị ime na ndụ gị ka emee ya ugbu a n'aha Jizọs. Onyenwe anyị, mee ka ihe ịrịba ama guzosie ike ebe niile, ọgwụgwọ nsọ ebe niile, nnapụta ebe niile, nnwere onwe ebe niile, n'aka nri, n'aka ekpa, n'azụ m, n'iru m, akụkụ niile, ebe niile n'elu ụwa, ihe ịrịba ama ebe niile ugbu a. Anyị arịọ n'aha Jizọs. Ụzọ ihe atọ ka anyị na-amụta n'oziọma nke taa. Nke mbụ bụ na Baịbụl, ya bụ akwụkwọ nsọ, kwesịrị ịbụ onye ndu anyị. Nke abụọ bụ na ndị ụwa na-eche gị ka ị gbasara ha ozi ọma nke ị ritara n'uru. Nke atọ wee bụrụ na mgbe anyị matara onye nwe anyị, ụmụ nke na-adị abụghị naanị ihe nke na-adị n'ime anyị, ọkwa ihe nke na-adị na mpụta ihe. Ndị mmadụ kwesịrị ịhụta nke a n'ịdị iche nke dị site n'ịhụnanya gị. Ọ bụ na ị ritara uru site na ihe anyị na-eme, anyị chọrọ ka anyị marakwa gị dịka otu onye. Anyị nwere ọtụtụ ihe na YouTube maọbụ n'igwe na-ekwu okwu. Ị nwere ike ịkpọtụrụ anyị site na gclm.org.